Igbo mma mmanụ biko unu n'anya n'ife onyonyo ahụ na-afụ ndị ntọrị nke a kpọrọ ndị kidnappers na ya bụ ofu ebe fa na-anọ wee na-ememi na ndị mmadụ maọbụ ndị ha tọtarụ. Ị na-anya na-afụ na enwere drone camera eji wee capture wee nwetagasị ife onyonyo a. Ị na-anya fụ na onye nke a na-enwenye isi elu chọrọ ka o were egbe gbatuo drone a mana o kwereghị eme. Ha wee na-achọzi ụzọ ọzọ. Biko onye ọbụla na-aga njem malụ ka o si aga maka na ndị ntọrị nọ n'ebe niile. Nke a wụ ife mere n'Ogun steeti. N'Ogun steeti ka nke a mere. Ya wụ one of the hideout ebe ndị ntọrị na-anọ. Ewu n'anya na-afụ na akpuchisiri iru ha. Ha chọrọ ka amata ndị fa bụ. Biko anyị ji ohere a wee na-eme ka ụmụ Igbo onye ọbụla saa anya mmiri. Biko for the interest of those that doesn't understand Igbo, we are trying to show you some video footages of the hideout of kidnappers here in Ogun State. Here in Ogun State, we were able to capture this with our drone cameras. So people should be mindful of their movement henceforth. Yeah, this is a hideout. This is a hideout. Can you see that? A lot of people are being detained. All their captors, by their captors. Can you see what that man is trying to do? He's trying to aim at this drone camera, but it's not easy. It's not easy. Because as you can see, the drone doesn't stand stable. So that is why it is not easy for them. But thank God for this discovery. Thank God for this expository. People should be very careful with their movement. Be very, very, very mindful. These are kidnappers. These are kidnappers. And this is how it is in all major forests. Please, people should be very, very careful and be very, very mindful as well. We are going to try to do more expository to ensure that we unravel or we unfold all the techniques of these kidnappers. Thank you for watching. Igbo anyị ekenekwa unu ndewonu. Ihe awụ n'Ogun steeti ka o merụ. N'Ogun steeti unu n'anya unu afụma ndị ha jigasị. Ihe awụ kidnappers. Biko onye ọbụla mara ka o si aga. Ndewonu.